Nwa m, ị bụ onyinye kasị mma Chi m nyere m. Ị bụ mkpụrụ nke afọ m. Ọ bụ na gị ka ịhụnanya mụ na nna gị jikọrọ ọnụ. Agbata obi wee hụ gị tie, ehe, ka ọ dịnụ ka ọ bụ nwoke na nwaanyị dina. Nwa m, mma gị dị egwu. Ntụpọ adịghị n'ahụ gị ma ọlị. Nkirie gị taa, iyie m. Nkirie gị echi, iyie nna gị. Oge ndị ọzọ, ọ dị m ka ọ bụ ndị hapụgoro lọghachiri azụ. Nwa m, ị bụ akwa, mana apaghị m gị ka akwa, maka na ụjọ nkụwa ekweghị akwa kporie ndụ n'ụwa ọ bịara. Eji m ịhụnanya sie gị n'ọkụ, mere iji sie ike dị egwu n'ime ụwa ị bịara. Nwa m, obi m abụghị imejọ gị n'ụdị ọbụla. Mgbe niile ị na-eto, adị m na mma gị ka m na-achọ. Mana nke a aghọọla m ahịa, maka na ugwu mụ na nna gị akpụtọọla n'ala. Nwa m, mgbe m gwara gị na ị bụ onye Igbo, echekwa m na ị ghọtara ya. Amaghị m na ọ bụ asụsụ Igbo ka eji agwa onye Igbo na ọ bụ onye Igbo. N'ezienụ, afụfụ ị na-ata n'ụbọchị taa, ebe ịtọ na ịkọwara ndị mmadụ na ị bụ onye Igbo. Gbaghara mụ na nna gị biko. Nwa m, aga m emegharị ihe m mere. Nye m ohere ka m tinye gị asụsụ Igbo n'ọnụ, ka mkparị na akaje niile a ị na-anata bee. Nye nna gị bụ agụ ohere ka ọ kụziere gị bụ nwa agụ ka agụ si achụ nta. Nye anyị ohere iji asụsụ Igbo gwa gị na ị bụ onye Igbo. Kụziere nwa gị asụsụ Igbo.